Igbo bụ Igbo ndị ọma ndewonu ekelekwa m unu ihe ọma mere okeke ya mekwara Okafọ oge ruola maka akụkọ ụwa n'Enyimba TV dị n'Aba na nketa bụ Monde 29 n'ọnwa 7 afọ 2024 ma bụrụkwa ahịaeke n'ala Igbo na mmalite gere isi akụkọ ndị bụ agaba kpọtụrụ n'akụkọ anyị taa. Gọvanọ Oti ekwuola na ndị nwere mmasị ịbagide njegharị ga-anata nkwado ụlọ ọrụ ndị uwe ojii. Obodo agbaala aṅụrụma n'Aba dịka ndị ọkpa egbe yikwara ndị mmadụ egwu taa. Onye Inspector General ndị uwe ojii enyela ndị isi otu pụrụ iche ahaziri maka njegharị emere atụmatụ ya ịnọ na nche ebe niile ha nọ. Akụkọ ndị a na ndị ọzọ ka ị ga-anụ n'aka ngwa ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ ndị a ngwachezie ntị gị ka ị gere ha n'uju. Ndị bi n'ogbe Umuojima, Tony Mas, Isiahịa, Umuode nakwa ogbe ndị ọzọ n'Aba nọrọ n'isi ụtụtụ taa bụrụ ndị egwu jidere dịka ha nọrọ n'ime ụlọ ha n'ihi mwakpo ndị ọkpa egbe a na-amatabeghị ndị ha bụ jiri isi ụtụtụ taa mee. Anya ndị hụrụ ka njinji ya siri mee kwuru na ha gbabachara n'ime ụlọ ha dị iche iche n'ihi ụjọ ebe na-enweghị ebe ọbụla nke ha nwere ike ịga taa. N'otu eserese vidiyo nke ụlọ ọrụ Enyimba FM nwetara amụnyere otu ụgbọala ọkụ n'otu ọdụ mmanụ ụgbọala ama ama ka ọ dị mgbalị niile ndị emere ịkpọtụrụ ndị ọrụ nchekwa amịtaghị mkpụrụ ọbụla n'ihi oku ekwentị niile azaghị ha. Anyị ga-ewetara unu akụkọ a n'ozuzu oke na ngwugwu akụkọ anyị ndị nke ga-abịa n'ọdịnihu. Gọvanọ steeti Abia Dọkịta Alex Oti akwadola nhazi nke mbuli n'ọkwa ọrụ nke afọ 2024 afọ 2022 nakwa afọ 2023 n'okpuru usoro ọrụ bekee. Atụmatụ a na-abịa izu atọ gachara ka gọọmenti steeti a jiri kpochapụ ma gbubie mbugo n'ọkwa nakwa mbugo niile nke ọchịchị pụrụ apụ mere bụkwanụ nke ọchịchị Oti kwuru na ha gbasoghị usoro ndị kwesịrị ekwesị. N'ozi nke ụlọ ọrụ kọmishọn ọrụ bekee zipụrụ ụlọ ọrụ ministri niile nakwa ngalaba niile ka ha gwara ka ewebata akwụkwọ ndị kwesịrị ekwesị maka ọrụ tupu abalị 2 nke ọnwa Ọgọst afọ 2024 dịka o siri dịrị n'okpuru mbuli n'ọrụ nke afọ 2022 nakwa afọ 2023. Mmapụ ọkwa ahụ nke mere n'abalị 25 nke ọnwa Julaị afọ a ka onye ode akwụkwọ bụ Dim Ijeọma Clara bịanyere aka na ya n'aha onye isi oche nke ụlọ ọrụ kọmishọn ọrụ bekee ebe ọ dụrụ ọdụ ka akwadebe akwụkwọ mbugo n'ọrụ nke afọ 2022 nakwa nke afọ 2023 iche iche iji nye aka n'ilebara anya nke ọma. Gọvanọ steeti Abia bụkwa Dọkịta Alex Oti ekwela nkwa ịkụda obi ọchịchị dakpọrọ adakpọ nke steeti a dị n'Ụmụahịa tupu ngwụcha nke ọnwa Disemba afọ 2024 ma kpụgharịa ya ịbụ ọkpụtọrọkpụ n'oge na-adịghị anya. O kwupụtara nke a n'isi ụlọ ọrụ ọchịchị kansụl Arọchukwu ebe ọ gbapere ụfọdụ atụmatụ ọrụ ndị onye meyọ nke ọchịchị kansụl Arọchukwu Joe Eze-Arọ rụzuru. Gọvanọ Oti kọwara na ya anọghịdị n'obi ọchịchị dị n'Ụmụahịa kamgbe ya malitere ọrụ dịka onye gọvanọ steeti a na-arụ ọrụ n'ihi ụdị ndakpọ nke ụlọ ahụ nọ na ya bụkwana nke na-agaghị ekwe ka mmadụ nọrọ n'ebe ahụ wee na-eje ozi. Onye gọvanọ steeti Abia bụkwa Dọkịta Alex Oti ekwuola na ndị niile na-eme atụmatụ ịhazi njegharị ozuru ala anyị ọnụ ga-enweta akwụkwọ nkwado sitere n'aka ụlọ ọrụ ndị uwe ojii. Gọvanọ kwupụtara nke a mgbe onye ji aha otu pati Labour ọzọ ọkwa onye isi ala na ntụliaka ezumezu afọ gara aga n'ala anyị bịara leta ya n'obodo ya dị na Mvosi, ọchịchị kansụl isi ala Ngwa South nke steeti Abia.
a o kwuru na iwu megidere ndị mmadụ ịhazi njegharị na-ebughị ụzọ nweta nkwado nke ndị uwe ojii ma gbakwunye na ndị bi na steeti a kwesịrị ịtụle ihe niile ndị njegharị ahụ ga-amụpụta dịka nwa tupu ha abagide ya. ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Abia akpụgharịala ụfọdụ ndị a na-enyo enyo na ha bụ ndị omekome ndị ekwuru na anwụchiri na steeti a maka ịda iwu dị iche iche. Onye nta akụkọ anyị Kingsley Chibuike webatara akụkọ na ndị a na-enyo enyo ndị nke gụnyere mmadụ 8 ka akpụgharịchara maka omekome dị iche iche gụnyere ohi, ntọrọ mmadụ, mmetọ mmadụ nakwa mwakpo nke ngwongwo gọọmenti. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'oge mkpọgharị ahụ, onye na-ahụ maka mmekọrịta ọhaneze na nke ndị uwe ojii ASP Maureen Chinaka kwupụtara na ihe ruru 100 ụmụ nwoke na 42 ka a nwụchiri n'ihe omume mwakpo nke ndị uwe ojii mere. Ụfọdụ ndị a na-enyo enyo ndị kwuru ụlọ ọrụ Enyimba TV okwu gụnyere Amadekwachi Chigozirim nakwa nwoke ọma Anayosicha steeti Imo, mana ha bi n'ala Aba ebe ha kwuru na ha chọtara onwe ha n'agwa nke izu ohi nke ọgbatumtum. N'akụkụ nke ya, onye kọmishọna ndị uwe ojii na steeti Abia Kenechukwu Onwemelie bụ onye kọwara atụmatụ njegharị ahụ nke yiri lega dị n'izu ọzọ dịka nke na-adịghị mkpa. Ọ kpọkuru ndị nhazi ya ka ha cheta ihe mere n'oge emere njegharị iwe nke EndSARS afọ 2020. Onye nnọchiteanya mpaghara Aba Central n'ụlọ nzukọ steeti Abia Honorable Uche Onye Stephen Akachukwu na-agbachitere mkpebi ịzụta ntikpu igwe ndị eji ekpofu ure na mpaghara ya ka ọ dị ugbu a. N'otu ihe omume ajụjụ n'ihu n'ihu nke ya na ụlọ ọrụ anyị Enyimba TV mere n'ogige ụlọ nzukọ steeti Abia, onye omeiwu ahụ kwuru na mkpebi ahụ bụ nke emere ka o mechara njụta ihe nakwa arịrịọ nke ndị si na mpaghara ya mere banyere nke a. Onye isi oche nke otu kọmitii ụlọ nzukọ steeti a n'ihe metụtara ụkpụrụ mkpata na mmefu bụ onye gara n'ihu kpughee na ntikpo igwe ndị ahụ riri ya ihe dịka nde naira 3 nakwa ụma 7 n'otu n'otu. Honorable Akachukwu kwetara ma kwe nkwa ịzụtakwu ntikpo igwe ndị a maka ebe ndị ọzọ na-enweghị ya, ebe ọ kwekwara nkwa na ya ga-abagide atụmatụ usoro nhazi ihe ndị nke ga-abụ maka nkwalite ndị ntorobịa. Ozi ụlọ ọrụ Enyimba TV chịkọtara na-egosi na onye omeiwu a bụ onye ọtụtụ ndị katọrọ atụmatụ o ji n'aka, ebe a kọwara na ọ bụ nke mmefusi ego nakwa nke ezi uche na-adịghị na ya. Anyị ka na-agakwa n'ihu n'otu anyị si achịkọta ozi gbasara ogo inye ọkụ latrik na Aba, ebe ụfọdụ ogbe na Aba ka nọkwa n'ọnọdụ ọkụ penyo. N'akụkọ nke a, ndị bi n'ogbe School Road nwere obi ụtọ na ụdịrị ozi nke ụlọ ọrụ nkesa ikikere ọkụ latrik na-ejere ha site n'inye ha ọkụ. Onye nta akụkọ anyị Clinton Obedaya wụchara n'ogbe ahụ ma webatara anyị akụkọ a. N'oge a, ndị bi na School Road ekwupụtala n'obi bụ ha so aṅụrị n'ihi usoro nkesa ọkụ bukpo n'ebe ahụ. Ihe metụtara n'igwe ngụkọ ọkụ abụrụla ihe ga-enye aka ka ewepụ nsogbu ahụtara n'okwu nkesa ọkụ mmadụ iri ụgwọ ihe ọnụ akwụghị. Igwe ngụkọ ọkụ a ga-enye aka ka ọ ga-abụ onye ọbụla mụọ ọkụ ya agụkọ ma kwụọ ihe ọ mụtara n'ọkụ latrik. Ọkụ na-adịbatị ndị ka na-ewebeghị apart from the other side, ndị na-ewetebeghị ihe a na-erubeghị. So ebe ndị a na-enwemachi ọkụ that is the prime meter. Dịka ọ dịzi ugbu a, nke enyerekwala ndị ọrụ azụmahịa dị iche iche aka ịmara nke ha riri nakwa nke ha na-erighị. Anyị na-enwe ọkụ based on ma ọ bụ na anyị na-enwe ọkụ ọfụma this side. Once I recharge ọkụ na-adị steady
247. ihe metụtara n'igwe ngụkọ ọkụ ga-enye aka igbubilata nsogbu ahụtara n'ihe gbasara ịkwụ ụgwọ ọkụ na-adabaghị adaba. nke a emekwala ugbu a ka ọ dịrị ndị ọrụ azụmahịa mfe ị na-eme ihe tụrụla ha n'ubu. ihe metụtara n'igwe ngụkọ ọkụ bụ mmasị onye ọbụla dịka a na-eleba anya na nke a ga-enye aka inye ezi ngụkọ n'ihe onye ọbụla mụrụ n'ọkụ latrik, ebe ụfọdụ ka na-efufekwa n'isi ghara ịkwụ ụgwọ ọkụ ihe ha na-amụghị n'ọkụ latrik. Clinton Obidaya, onye nta akụkọ. Imeela Clinton Obidaya maka akụkọ ahụ. Ka anyị gaa n'ihu n'akụkọ ụwa. ụlọ ọrụ ndị agha ikuku nke ala Naịjirịa ekwuola na ngalaba Operation Delta Save emebisiela ebe nshipụta mmanụ iwu megidere nakwa ebe nkwakọba mmanụ abụọ na mwakpo esi n'ikuku mee na steeti Abia nakwa na steeti Rivers. Onye Director nke mmekọrịta ọhaneze nakwa ozi nke ndị agha bụ AVM Edward Gabkwet mere ka mara nke a n'otu ozi nke o zipụrụ na Abuja. Gabkwet kwuru na ndị agha elu abụrụla ndị nke ekerela ezigbote nkwụcha ugbu a na mgbalị nke ha na-eme ibelata ihe omume niile nke ndị ohi mmanụ nakwa ndị niile na-agba ọnọdụ akụnụba ala Naịjirịa mgbe okpuru na mpaghara Niger Delta. O kwuru na nnyocha nke ndị agha elu mere kpughere na enwere ọtụtụ ebe nshipụta mmanụ megidere iwu nke dị na ebe obibi ndị mmadụ dị na Umueze na steeti Abia. Dịka o siri kwuo, ebe nshipụta mmanụ ndị a emebisirila ugbu a bụ ndị zoro nnọọ ezo n'ime ọrụ ubi ndị akụkụ ubi ha kwụrụ nnọọ akwụ gburugburu ogbe Ọwaza. Ụlọ nzukọ Senate na-eri uju nke ọnwụ onye omeiwu na-anọchite anya mpaghara Anambra South n'ụlọ nzukọ ukwu bụ Ifeanyi Uba. Akụkọ na-ekwu na nwa amadi a hapụrụ Nigeria gawa mba UK abalị abụọ gara aga ebe ọ nwụrụ na mba ahụ, ebe ọ bụ na ọ gara ịwa ahụ. Uba gara agba afọ 53 n'abalị 3 nke ọnwa Septemba afọ a. N'ozi nke onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ Senate, omeiwu Yemi Adaramodu zipụrụ n'isi obodo Abuja kọwara Uba dịka onye ndu ekwesịrị ịṅomi dịka atụmatụ eji n'aka ịmalite njegharị ozuru ala anyị ọnụ ugbu a. Onye Inspector General ndị uwe ojii Kayode Egbotoko na-enyela ndị kọmanda niile nke otu a haziri n'ụzọ pụrụ iche iwu ka anya bụrụ ha ukele na ogbe ha dị iche iche n'ihe ndị bụ ihe omume ndị nke a ga-eji gbochie ime ihe ike nakwa ọgbaghara gburugburu ala anyị. Iwu ahụ na-abịa dịka ndị nhazi nke njegharị ahụ siri ọnwụ na ha ga-aga n'ihu n'ịbagide njegharị ahụ n'agbanyeghị arịrịọ niile nke gọọmenti, otu dị iche iche nakwa ndị ihe ọ na-amasị na-arịọla ka a gharakwa ịbagide njegharị ahụ. Mgbe ọ na-agwa ndị kọmanda ndị a si na ngalaba agha nke a na-ebuso iyi egwu okwu na Abuja, Egbotoko kwuru na ụmụafọ obodo a nwere onwe ha ime njegharị udo mana agaghị ekwe ka nke ahụ kụnye ụkwụ na ugwu nke ruru ndị ọzọ. Mgbe ọ na-atụpenye ndị ntaakụkọ azụ na Abuja, ọ gwara na ọkachasị ndị nke na-achọ ịbagide ya bụ njegharị ka ha bụrụ ndị nke ga-enyefe ihe ndekọ nha niile maka njirimara ha n'aka ndị kọmishọna ndị uwe ojii na steeti ha dịgasị iche iche. Ka ọ dị, ụlọ ọrụ ndị uwe ojii na-enyekwa nkọwa nke ha ji na-agbachitere ọchịchị obi ha ka ndị niile chọrọ isonye na njegharị na-abịa n'ọnwa Ọgọst akpọkwasịrị kwụsị ọchịchị ọjọọ, webata aha ha nakwa njirimara ha niile nke ha na-achọ ka eme ugbu a. Onye nkwuchite ọnụ nke ụlọ ọrụ ndị uwe ojii Muyiwa Adejobi kọwara na ijide ihe nkọwa njirimara ndị a bụ usoro bụ ịgba a ga-eji hụ na echebere ndị niile chọrọ ime njegharị a ma gbochie ihe omume ọbụla nke nwere ike imegide iwu.
ndị uwe ojii nọrọ n'izu gara aga kwupụta na ha ga-enye ndị njegharị nchebe ndị nke ga-eme njegharị n'ụzọ udo, mana ọtụtụ ụmụ Naịjirịa gụnyere onye na-achụ nta ugwu ruru ndị mmadụ bụ Deji Adeyanju jụrụ ajụ na ha agaghị anabata nke ahụ. Maazị Adejobi, onye enyemaka kọmishọna ndị uwe ojii, kọwara na ọchịchọ nke onye IGP adapụghị adapụ n'ihi na ọ bụ maka ọdịmma obodo, nchebe nke ọhaneze, ime ihe n'ụzọ dị mma n'anya ahụike ndị mmadụ nakwa ichebe ugwu na nnwere onwe nke ụmụafọ obodo a, nke dị na nsapịta nke 45 nke akwụkwọ iwu ala anyị, nkebi ya nke mbụ nke o jiri mee nke a. Onye minista isi obodo ala anyị Nyesom Wike ekwuola na enwebeghị akwụkwọ ozi nke iji ogige Eagle Square mee ihe dịka ebe njegharị nke ya nwetarala. Wike kwupụtara nke a n'otu ọgbakọ ụmụnne a haziri n'isi obodo Abuja, ebe ọ gbalịrị ịkụda ndị bi n'isi obodo Abuja mmụọ ka ha ghara isonye na njegharị ozuru ala anyị ọnụ ahụ eyiri ga-adị site n'abalị mbụ nke ọnwa Ọgọst ruokwa n'abalị 10. Ọ kọwara na udo nakwa ime ihe n'usoro agaghị ekwe omume n'isi obodo ma ọ bụrụ na ndị bi n'Abuja esonyere na njegharị ahụ. Onye minista ahụ kwuru na ọnụ ụzọ nkwurịta okwu kwesịrị ighere oghe ma ọ bụrụ na a ga-eji ogige Eagle Square eme ihe dịka ebe mgbakọta nke njegharị. Dịka Wike siri kwuo, akwụkwọ ịnata ikike iji Eagle Square were mee ihe kwesịrị ịbịa n'ụlọ ọrụ ya, ọ bụghị site n'ụlọ ọrụ mgbasa ozi telivishọn. Ka ọ dị, otu n'ime ndị bụ ya bụ njegharị n'isi nke isiokwu ya bụ kwụsị ọchịchị ọjọọ nke eji na-achọ ime mkpesa megide ihe isi ike nakwa akụnụba nke nọ n'ime ya yirila ga-adị n'ọnwa Ọgọst, na-ekwu n'ogige Eagle Square bụ ngwongwo ọhaneze na Abuja, na onye minista isi obodo Abuja bụ Nyesom Wike enweghị ihe ọbụla ọ ga-eme na-abụghị inye ohere ka ndị ntorobịa agụụ ji gosipụta mwute ha n'ogige ahụ. Damilare Adenola, onye director nke otu akpọrọ Mobilization of Take It Back Movement na-abụghị nke gọọmenti nwe, kwupụtara nke a n'otu ihe omume ajụjụ ọnụ telivishọn nke ọ gara. Adenola tara ụta na ọ bụ ihe mkpọbi ụkwụ nke usoro ihe omume nke a na-eme na gọọmenti mere akwụkwọ ozi ahụ ji na-erute n'azụ oge, ebe ọ kọwara na onye minista isi obodo Abuja ga-enwetarịrị akwụkwọ ozi ahụ taa bụ Mọnde, dịka njegharị ahụ ga-amalite n'ụbọchị Tọzdee. Dịka a na-aga ịbagide njegharị ozuru ala anyị ọnụ nke isiokwu ya bụ kwụsị ọchịchị ọjọọ n'ọnwa Ọgọst, otu onye ọkaiwu na-achụ nta ugwu ruru mmadụ Ebunolu Adegboruwa na-agwa ụlọ ọrụ kọmishọn nzirịta ozi n'ala anyị NCC n'aha mkpirisi ka o nyochaa ụlọ ọrụ nnyepụ ikikere oku ekwentị ndị a na-ebo ebubo na ha achabisiela ụfọdụ akara ekwentị nke ndị ahịa ha. Onye SAN nke ala anyị a dọrọ aka na ntị ka ụlọ ọrụ nnyepụ ikikere oku ekwentị ghara ịnwa agba njegharị ahụ a na-achọ ịbagide na-abịa n'ihu mgbe okpuru nke na-achọ ime ihe megide oke ihe isi ike nke akụnụba dị n'ala Naịjirịa site n'ịkụchi ikuku ịntanetị n'etiti ụmụafọ obodo a. Onye ọkaiwu ahụ kọwara na nkwekọrịta dịrị n'etiti ụlọ ọrụ nnyepụ ikikere oku ekwentị nakwa ndị ahịa ha enweghị ihe ọbụla gbasara ya na njegharị iwu ahụ nke a na-achọ ịbagide, ebe a na-ekwesịghị n'ụdị ọbụla ịkpa ikuku ịntanetị aka ma otu. Onye ji aha otu pati Labour ọzọ kwa onye isi ala n'afọ gara aga bụ Peter Obi na-egosipụta nkwado ọ na-akwado atụmatụ njegharị ozuru ala anyị ọnụ nke yiri ga-adị n'ọnwa Ọgọst n'obodo a. Obi, onye gọvanọ steeti Anambra n'oge gara aga, kwuru na akwụkwọ iwu ala Naịjirịa nyere ohere njegharị dịka ugwu ruru ụmụafọ obodo. Ka o si na-adị, ọ gara n'ihu ma dọọ aka na ntị megide ime ihe ike nakwa ọgba aghara, na-ekwu na ụdị njegharị ahụ kwesịrị ịbụ nke kwekọrọ na ụkpụrụ iwu. Obi kpọkukwara
Obi kpọtụrụ agụụ nakwa enweghị olileanya ha n'etiti ndị ntorobịa dịka ihe kpaliri ndị na-akwado njegharị ahụ ma kpọkuo ndị isi ala Naịjirịa ka ha gee ntị n'olu ndị a na-eme njegharị a. Onye nkwuchite ọnụ nke otu ịchọnta nkwado otu pati Labour na ọkwa onye isi ala bụ Kenneth Okonkwo na-akatọ onye ji aha otu pati ahụ zọkwa onye isi ala n'afọ gara aga Peter Obi na-agwa ya otu o si eme ihe ndị nke o lere anya na ọ kwesịrị ịgbalite aka n'otu pati Labour ma hazie adịghị mma. Okonkwo onye sonyere otu pati Labour n'afọ 2022 na-ebo Obi ebubo ịkụ afọ n'ala n'idozi esemokwu na ọgbaghara nọgiderela na-adị n'ime otu pati Labour. Dịka onye na-emebu ihe ejije mechara ghọọ onye ndọrọndọrọ ọchịchị, Obi agbalịghị ike ya niile na iwulite otu pati ahụ nakwa idozi ọgbaghara idu ndu nke dapụtara n'otu pati ahụ. Ọ kọwara na onye ọbụla bụ onye otu pati Labour ghọziri onye na-amaghị ebe otu pati ahụ na-eche ihu eche nakwa n'otu ọdịnihu ya ga-adị n'ihi enweghị ezi idu ndu site n'aka onye ji aha otu pati ahụ zọkwa onye isi ala. Onye nkwuchite ọnụ a kwuru na ya enweghị atụmatụ ọbụla nke ịgbabanye otu pati APC maọbụkwanụ nke PDP, na-ekwusi ya ike na mkpebi ya ịgbazigharị mmekọrịta ya na Peter Obi abụghị maka ọdịmma onwe ya. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV na-abịara gị ka ị na-ege ntị na ya. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike ana m abịa. Na-eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, otu kabinet mba Israel enyela onye prime minista mba ahụ Benjamin Netanyahu iwu ya na ọchịchị ya ka ha ọ bụrụ onye nke ga-ekpebi oge nakwa otu a ga-esi azaghachi mwakpo eji rọket mee n'ogbe mba Israel akpọrọ Golan Heights nke gburu ndị na-eto eto nakwa ụmụaka dị 12 nke mba Israel nakwa mba Amerịka na-arụ aka na ọ bụ otu ndị Lebanon bụ egbe akpọrọ Hezbollah mere ya. Hezbollah agọọla pịpịrịrịrị na ọ bụghị ha mere mwakpo ahụ n'ụbọchị Satọde, nke kacha bụrụ mwakpo dị egwu emetụrụla n'ala Israel maọbụ n'obodo ndị Israel nọchiri na ya kemgbe mwakpo otu isiekwu ọnwụ nke ndị mba Palestine bụ Hamas malitere mewe n'abalị 7 nke ọnwa Ọktoba afọ gara aga n'ogbe Gaza, bụkwanụ nke tiwapụrụ agha nọ na ya ugbu a. Nghọtahie ahụ gbasarala ọtụtụ ebe nke nwere ike ịgbasakwa ruo mba nakwa mpaghara ụfọdụ. Israel aṅụọla iyi imegwara Hezbollah na Lebanon ebe ụgbọelu jet ndị Israel kọtarala mpaghara ebe ọwụwa anyanwụ nke obodo Lebanon n'ehihie nke ụbọchị Sọnde, mana a nọrọ na-atụ anya na nzaghachi nke mba Israel ga-esigbukwa ike n'ihi na ha enweela nnọkọ nke otu kabinet ọchịchị nchekwa ha nke ha na Netanyahu nwechara ugbu a na Tel Aviv. N'akụkọ akụnụba, ụlọ ọrụ nka na ụzụ ndị bụ isi enwere n'ala Naịjirịa ndị dịka Netflix, Google, DSTV, GoTV nakwa nke Microsoft ewelitekwuola aka n'ọnụ ahịa nke ngwaahịa ha n'ala Naịjirịa n'ihi mwuli elu na mwụda ala nke iri elu ọjị nke akụnụba. Ụmụ aapụ ndị eji egwuri egwu abịaghịkwa nke ha iche n'ihi na ikikere akwụkwọ ego naira na ha ada site na narị naira 768 na ụmụ iri na isii maka $1 na abalị 20 nke ọnwa Julaị afọ gara aga na-eruzi $1,000 narị 609 na ọma 29 maka $1 na abalị 26 nke ọnwa Julaị afọ anyị nọ na ya n'ahịa. Ọnụ ahịa ndị a gbagoro n'ihi ọtụtụ ihe ịma aka nke akụnụba nke na-emetụta azụmahịa. Ihe ndekọ riri elu ọjị nke nwere n'ugbu a ruru ihe dịka
jikwa pasentị 34 na ụmụ 90 were na-agbago n'ọnwa Juun nke afọ 2024 ebe ọdịda naira na-amanyekwa ọtụtụ ụlọ ọrụ ịgbazitụ ọnụ ahịa nke ngwaahịa ha. Ndakpọ nke ikikere naira emeela ka ogbe azụmahịa na-achazi ụfọdụ azụmahịa ọkụ n'ahụ nke mere ka ụmụ Naịjirịa bụrụzi ndị na-enweghị ikikere nke nzụta ihe n'aka ha. Ụlọ ọrụ Netflix na-enye ikikere ozi nke ikuku ịntanetị kacha n'ugbu a agbalitụla nnọọ ọnụ ahịa ha elu ugboro abụọ ugbu a n'ime ihe na-erubeghị ọnwa 6. N'ikpeazụ n'akụkọ egwuregwu, ndị ọkaibe ala Afrịka ugboro 9 bụ otu egwu bọọlụ Super Falcons nke ala Naịjirịa ka ndị ogbo ha bụ ndị Spain jiri otu ọkpụ goolu menyụ anya n'ịma aka nke abụọ na otu chi ha nọ na ya n'ịsọmpi egwuregwu bọọlụ ụkwụ nke egwuregwu Olympics Paris 2024 na Nantes. Mmeri a mere ka otu egwu bọọlụ Super Falcons dinara n'ala n'ihe metụtara inweta akara dịka ndị otu egwu bọọlụ Brazil jikwara otu ọkpụ goolu meriekwa ha n'ịma aka mgbaso egede nke ha gbara. Otu ọkpụ goolu ahụ nke onye ọgba n'etiti nke na-agbara ma mba Spain ma otu egwu bọọlụ Barcelona Femini Alexia Putellas sonyere na nkeji 85 nke ịma aka ahụ bụ ya bụ nke ha jiri merie otu egwu bọọlụ Super Falcons. Otu egwu bọọlụ ụmụ nwaanyị mba Spain ama dịka La Roja anọsiela n'ike chemchem n'agba nke na-esote nke ikpeazụ nke ịsọmpi ahụ dịka ịma aka fọrọ ha ugbu a ga-adị n'etiti ha na Brazil n'ụbọchị Wednesday. Nkụpị anya akọpịara otu egwu bọọlụ Super Falcons na-egosi na ha kwesịrị inwetarịrị mmeri na ịma aka nke ha na ndị Japan nke ga-adị n'ụbọchị Wednesday ma ọ bụrụ na olileanya ga-adịrị ha ịgbago n'ogo akụpụghị alawa n'ịsọmpi egwuregwu bọọlụ ụkwụ ụmụ nwaanyị egwuregwu Olympics nke Paris 2024. Ndị ọma n'ebe ahụ ka anyị na-achịsa ọwa n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie kpamkpam geghachi ntị n'isi akụkọ ndị gbara ka ọnwa n'akụkọ anyị taa. Gọvanọ Oti ekwuola na ndị nwere mmasị ịbagide njegharị ga-anata nkwado nke ụlọ ọrụ ndị uwe ojii. Obodo agbaala aṅụrụma na-aba dịka ndị ọkpa egbe yiri ndị mmadụ egwu ọzọ taa. Onye Inspector General ndị uwe ojii enyela ndị isi otu pụrụ iche a haziri maka njegharị iwu ka ha bụrụ ndị nke ga-anọ na nche ebe niile ha nọ. Ekele m gị onye ọma maka ị na ebe ahụ gee ntị ma kirie akụkọ ụwa nke taa, na-asịkwa gị chebiri anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa tutu ruo mgbe ahụ. Abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bọọnụ.